onye si pụta, onye ọbụla dị ndụ nwere ebe o si pụta ụwa nakwa ebe ọ na-aga. Ọtụtụ enweghị ka ọ bụ ha, ma site n'ịgbasi mbọ ike ha abụrụla mmadụ n'ụwa. Ebe onye si pụta ekwesịghị na-eme ya ihere, kama o kwesịrị iwulite mmụọ ya, ịhụ na ọ pụrụ ndụ n'ụwa. Ọtụtụ ndị na-eti eti n'ụwa taa ekweghị ka ebe ha si pụta dọghachi ha azụ. Ọ dị nnukwute mkpa ọtụtụ mgbe mmadụ ịtụgharị leghachitụ anya n'azụ, cheta ndị niile o kwere nkwa, cheta ebe o siri malite, cheta ndị lekwasara ya anya na ndị tụkwasara ya obi, ọkachasị nkwa ndị onye ahụ kwere onwe ya. Ileghachi anya azụ apụtaghị ịdaghachi azụ. Ya bụrụ na o nwere ebe isi pụta ụwa, ị gaghị akọ ụwa mmadụ ibe gị ọnụ. O nweghị onye bụ chi ibe ya. Onye ọbụla dị ndụ bịara ụwa ịgba mbọ. Kpere na ọfọ nne na nna na-edu ụmụ. Nsogbu nwere ike karịa. Mgbazi na ndụmọdụ ezinụlọ na-abụ ezigbo nkwado. Hapụ ihe ndị ahụ ị na-ahụ n'ezi taa. Ọtụtụ mmadụ na-ebi ndụ aghụghọ, ndụ ihu abụọ, na-aghọrị onwe ha. Ihe ndị ahụ enweghị uru ọ bara, enwekwanịghị uru ọ ga-abara gị. Cheta ebe isi pụta nakwa ebe ị na-aga. Emegherizila onwe gị anya. Ndewonu, abụ m Benedict Alugwe. Ọ dịnụ mma.